ya na o ohe n'ụwa bụ onye merike ya na-arie, ohe n'ụwa bụ onye merike ya na-arie. Onye nọ n'ime ya ebe anyị, onye zuru nke ya na onye zuru nke ya n'ụwa ya na-arie. Ọ Igbo ndị ọma, bịakwala m ọzọ. Adarị mma na m ukwu Pọl sọ nwa adarị mma ya hụ m ụtọ kpọsọ nwa adarị mma ihe ka a na-akpọ m. Eji m obi ụtọ na-anabata onye ọbụla. Unu abịala ndụ mmiri, ndụ azụ, nke onye chiri si ya zere. Ọ ka bụ m, Ogene nwaanyị ọma, Ogene ndị Igbo n'ogige unu abụ Igbo bụ ịgba. Taa eburukwala mba apalirila m bịa n'ụbọchị taa. Tupu m aga n'ihu, ka m gụọrọ unu otu egwu a. Ịlọdụ ịlara ụlọ gị, zụọrịa nwa gị, ọ gị nye nwa gị sị ya gịrị egwu anyị na-agụ mgbe arị ntakịrị. Gere ntị, ọ sị, ewuru m ụlọ elu, ụlọ elu ma daa, ma kpọ obi obi isi m ntọ, ma kpọ ada ada si m ndo kpụpụ na aka, kpụpụ na aka, na ọ bụ ezi nwa, na ọ bụ ezi nwa. Ndị ghọtara aka m hụrụ. O nwere otu ihe m chọrọ ka m kwute okwu ime unu. Ahụ nwaada Igbo eji m aga otu o si rie na mgbe gboo, mgbe a na-ekwu ya, mgbe elu wee ala ọsa. O nwere otu nkwenye ndị Igbo chọrọ ikwu na mbụ: ịlụ ụwa, ịlụ ụwa, ịlụ ụwa, ịlụ ụwa. Ọ bụ otu n'ime nkwenye ndị Igbo na-ana eji egwu egwuregwu. Ndị Igbo kwenyere na a na-alụ ụwa alụ. Gịnị ekwe ha ekwetere? Gịnị ka ha hụrụ dịka ịlụ ụwa? Ha nwere nkwenye na ụwa a naanị abụghị ebe ọ gwụrụ, n'ụwa ka fọrọ. Ya wụ na ibicha ndụ ebe a, na ọ ka fọrọ nke ị ga-ebi nke ndị mmụọ. Ọ bụ eziokwu na ụka mmụọ nsọ, ndị ụka bịara bịa kụziere anyị ozi ọma, bịa gwa anyị na mmadụ a na-alọ ụwa alọ, mana ọ bụghị ha ka m chọrọ ikwu okwu ya taa. Sịkwanụ na a na-alọ ụwa alọ n'eziokwu, mana m chọrọ ikwu otu ọ dị mgbe gboo, mgbe elu ga-alọta. Ndị Igbo kwenyere sị na a na-alọ ụwa alọ. E nwere ndị ha kwenyere na ọ bụ ha na-alụ ụwa, ọkwa mmadụ niile ọgwụkwa gị rụcha ala fụ eze elu gị pụta gị sị ga-alụ ụwa tụfịa akwa arụ. Ndị Igbo anakwa ekwenye na arụ. Ha kwenyere sị na mana mmadụ na mana mmụọ na ihe ọbụla, otu ọbụla mmadụ onye kpa nka ahụ na nkụ mmadụ kpara n'udu mmiri ka ọ na-anya, nkụ mmadụ kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri, na onye kpakwara na nkụ ahụhụ si ngwere mee gịnị bịara ya ụgwọ. Ọ bụ otu eme. Ihe m na-ekwu okwu ya, ịlụ ụwa. Ha kwenyere sị na onye biri ndụ ọma, ndụ ya magburu onwe ya, bụ onye nwere ike ịlụ ụwa. Olee otu esi alụ ụwa? Na onye karala nka ụwa mụrụ na mụọ ya eto to to tochaa, ghọọ mpa mpa, ghọọ nna nna, ghọọ ihe niile, na ya nwụọ, na ya alọghachi ụwa ọzọ, na ọ ga-alọkwanụ ndị ịkwụ ya. Ọ bụghị ya nọkọta ya ga-alọrọ amụọ ya na Jamaica, ya ga-alụ ụwa na Jerusalem. Mba, ọma mma. Ha sị na ọ na-alụ ụwa, ọ ga-alọrọ ndị ikwu na ibe ya ụwa. O nwere ike lọrọ ndị ume ya, nwere ike lọrọ ndị ụmụnna ya, nke ọbụla ọ masịrị ya, sị ya mee ndị ya alụ ya lọghachi ụwa ahụ. Ọ na-abịa bidozie bịa biwe ndụ dịka nwata. Ọ bụ naanị ndị a ndị na-alụ ụwa. Olee otu esi amakwa nna mmadụ nọ n'omume ya na akpụkpọ ahụ ya? Enwere ike otu o nwere ike otu nne di gị ma ọ bụ nna di gị na-acha albino ụcha nke a na-acha ka ihe ga-akpọ na-acha acha, na-acha pụtụpụtụ, gị bịa lụọ di gị araghachi otu otu ụbọchị, gị mụrụ nwa, mụrụ nwa, mụta ka ị chara albino, ha sị na nna nna ha alọla ụwa. Mgbe ụfọdụ ya wụrụ na otu ebe nwa nna nna ha ahụ na-aka maọbụ ihe ọ na-akacha enwe mmasị na ya, gị hụ nwata a mụrụ ọhụrụ, ya ebido nwee mmasị n'ihe ahụ nna nna ha na-enwe mmasị na ya, ha sị nwa ahụ alọla ụwa. O nwekwara ike ya bụrụ otu nne na nna ahụ maọbụkwa nna nna ahụ ma nne nne ahụ na-esi ebe ndụ ka nwa ahụ pụtara n'ebe ndụ ya, maọbụ ya eyie ya site n'isi ruo n'ọdụ. O otu ndị Igbo na-esi ama na mmadụ lọrọ ụwa. Otu ndị ka ọjọọ na-esi eme ihe m bribe abịa mechaa. O nwere ndị nke ọjọọ, ndị nke arụmala, ndị ha arụcha ala ha ekpuchi ya, ndị nke nshi a, Ndị ahụ ejila alọla ụwa n'ihi na gịnị? Igbo a na-ekwu arụ pịa agwa ọma mma. Ndị ahụ nwụọ, a sị na ha ga-alụ ụwa, ha alụ ya n'osisi, lụ ya n'ihe na-awụ ihe ọwụ, ha nwetara ike lụ ya n'ihe a na-enwe ndụ na ya n'ime, na ndị ahụ agaghị alụ ụwa n'ihi na enweghị ihe ọma ha mere mgbe ha dị ndụ enwere ike iji cheta. Kama ọ bụ ndị mere ihe ọma ga-alụ ụwa. Ndị nke ahụ mere ihe ọjọọ na-alọba n'osisi na nnụnụ na-eru ihe ọbụla sọrọ ha, ha alọba na ya, na-akpa agwa ka ihe ahụ. Mgbe ụfọdụ enweta ndị na-enwe ọkụkọ, ha sọ ọkụkọ akpaala agwa ka nne nwere ike ọrụ gburu onwe ya n'ala. Mana o nwere otu ihe m chọrọ ịgwa unu. E nwere ihe ndị Igbo si, ndị Igbo na-ata, ha na-asị, agaghị m ekwe na nna m lọrọ m ụwa ma esigbuo ya na garị. Ị ga-ekwe na nna gị lọrọ gị gakwa apịa ya ihe? Nwa gị mekwa arụ, gị pịa ihe, ọkwa nna gị ịhụziri n'otu o si dị. Ya bụ na nwa ahụ sịkwa ịlọrọ gị ụwa, o mekwa ihe ọjọọ, gị tụtara azịza pịa ya. N'ihi na gịnị? Ndị Igbo sị na ha na-ekwo na nna ha na-esite na nna ha maọbụ nne ha lọrọ ụwa mee gịnị? Tigbuo ya na nso. M dọchie ya ebe a, mana ka m dọchie ya, ama m ihe a ga-ekwu ka a na-atọ gị ụtọ. Aka bụ m achọma gị ekene nwaanyị ọma nke na-esi nwata a na-awa ahụ ha anya mgbe oge ụta nwa ndị mmadụ gbara akpaga na tụtụ mmanwụ.